esi wee dị afụhụ ka eme eme ka afụ ịghọtago so onwe ike ọ bụ na ụfọdụ n'ime anyị na ya bụ ihe emeketago anyị mana ya nweghị ike ijidetenwu ya aka anyị si no myth ka superstition ma ndị otu ya so ị ga-akpọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ma izitelu m ozi na YouTube na Vault Odenigbo ije ebe ahụ itinye ozi gị anyị nwee ike ịgụrụ ya from ebe ahụ. Hello mgbede ọma adị m mma nnọọ ọrụ dị nnọọ mma ka ebe isi akpọ m n'afa gị ịma from Enugu nnọọ gaa n'iru omenubekwe m amakwa m ka m ga-esi anya bụ ajụjụ asa onye mere m ji ewepụtakwu ya ebe a si ka m jụkwa ọ sị na ọgwụ amụsọ na-eme na nkịtị mgbe buru ugbo a na-emejie ma 3,000 sometimes ọbụla ihe bidoro tata so abịa na ya bụ ihe ịma na a sịkwa na ọ dipendị onye kụziri mmadụ ihe ya akụziri ya ekpere mana ọ dipendị dị ka onye ahụ akụziri chiri wee ghọta ya ịma na ndị ọcha anyị na-amụta ire n'akara anyị amala aga dip ka anyị malụ kawashi wee chọpụta the thing so now anyị ndị ọzọ bịa anyị eselu n'elu so they might be making use of it but there is a way amalire karịa anyị so ọ bụrụ ka m si ekwu na anya bụ ire eda so na ihe kwesịrị ịdị na-ekwu okwu ebe mmadụ kwesịrị ịdị na-ekwu okwu bụ ọsị n'ọdụ mana ọbụlọ ije ọsọ ịbịa onye ọbụla etu o si efegharịzi kịta onye ọbụla ekpe onye asịa na amụsụ onye nke ekpe onye asịa na amụsụ no ọdụ mana ọbụla ọzọ as popular as ka esi ekwu ya and that thing a na-ekwu na amụsụ ọbụla ya na-arụ anya is a bad force like or evil force. That is bad spirit. Are they afanya now? Not the spiritual. No, the thing is just like feeling okay. From feeling through spirit, yes. One more, a very bad spirit is around. Because on a cause a lot, on a damage a lot. So let me go the other side. This is a pastor Adebayo. I was listening to his speech one day. I made a speech here over Oshina Beva G.O. That is a different Adebayo. Oshina Beva Onaka only one woman, only one lady. Anọtara na family n'ụlọ di so the lady had amụ nwa ịwa akọ na akọ ọda amụ nwa o jee na nke amamego o ji pastọ onye ekpere man of God o jee ebe ahụ the person see the lady na ọ na-alụ ya jụọ nne di kedu ihe o mere ya the lady aghọtara ihe okwu the lady made open na o made tin open na-alụ ụlọ na-asị nne di mama biko nya kedu ihe o mere kedu ihe ahụ na nwere ebe o mejọrọ ya
maybe Amagolu now, Amagolu something. And I've seen everybody there like that, no government like that. Or Magoli woman, or see, if you will go or go Bosia, you were when they just teaching me and Bularia, it's area share. The same body lady come and was it okay, Mama? When I passed the same Kankata, was it okay, Mama? I may have walk also. Chinye in Bularia and I Okuyana, or see, no problem. You way, and I'll say, no problem. Or why they are here, you may anyway, which I remember, which I remember, or Galata side. But then, no, I go to body or Chilumbia or chair the woman. So, within some months, the lady take it in. Now, so, can you be about that thing? Ever about that thing now? You know, so, Obuloka, I see no other law. Obu, I'm come to you, I'm an onion. Or going to wear your malas or so on, when your malas or so on. We are Yana Galia. So that's the name I will put the highest power on this earth. So, mana, that is the actual car. I know actual car. You go, kind of your measure the same uniform. Yota, Kakwazeli uniform, Kakwazeli. So, carry brand there. Yota, actually. So, my oblong at the same order. All right. Dalo so. Dalo. So, ọ try ka ọ kọwaa ihe bụ amoosu. Yatago. Na-emekwa ka anyị ghọta na ọ dị. Na ndị ọcha chọrọ rebrand ya. According to ihe onye ọbịa enwere, ọ sị na ndị ọcha kwụsịzịrị ya, especially ndị Germany, na ebe a nke ebu ụzọ wee bido ịmagụ ihe witchcraft ma ịmagụ ụmụ ihe witches na ọha nwa wetara na-egbu, mana kịta na ha achọghị ịkwụsị ya, na ha afụgo na ihe dị otu ahụ adịrọ. Amụrụ m nọ na lab ka ha je scientifically wee cheki efu na ọdịrọ ka spiritually ha ga in the realm wee malụ na ọdịrọ. Mana from where we come from as ndị Igbo, ihe mee ka anyị ghọta bụ na ihe dị otu a dị. So ịpụtakwa kịta anụ abịa sịba anyị na ọdịrọ, you have to do a better job at convincing us, a very good job at convincing us, because ọ bụrụ ma amara mmadụ onye ga-ekwete na ndị ama nkwete ka ha ga-aha. Hello. Hello, Auntie Chinazo. Mgbede ọma ka eke ime. Ke side is Nebonyi. Local government. No, from Izzy, James. Ganir. Anigbo anyị ebe amụnyere anyị Anigbo ọ ka dịkwa ire. Reason ji wee kwuo ihe bụ na arụ na-eme na Anigbo ọ dị too much, nke bụ na ihe mmadụ na-eme ibie tata akarịka. Ihe mwafili nọ ihe ọka emere anyị bụ ịgwa anyị ihe mkpa ọ dị. Anyị kelere m ya na ọ sị na ya achọghị ka a na-egbu mmadụ nọ ihe a ka ya na fight for it, and ọ dị mma mmadụ ji aka egbuo mmadụ ibie, ọ bụrụ ya nwekere onye ahụ nyere ya ndụ ka ọ ga-ejiri maka ihe o mere wee gbufuo ya. Ọ dọrọ ma n'Igbo na-asị ya nsọ. Then n'aka nke ọzọ, ihe na-eme n'ala Igbo tata, o nwere ebe njere ọrụ nọrọ ebe ahụ, mmadụ Chineke kere ka o si wee ka ibie emepe ọnụ wee sị mmadụ ibie ebe ya na nwoke ibie na ba mbọ si ya na ya ga-eme ya ihe, ọ bụrụ na ya emere ya ihe nwa oyi, ọ bụrụ na ya emere ya ihe udele rie anụ ya, ya ga-eme ya ka esi wee mee ndị ọzọ akpata oyi wee wuo ọmụ mmadụ aka ogbu ka obi kwupụta ihe ahụ ka mmadụ bie nụ ya. Ya na onye na-ekwu ụdị okwu ahụ, onye kwuru ụdị okwu ahụ gwazie m ihe ọ ga-eme n'azụ ihe ndị ogbugoro mmadụ na ogbugoro
onye ji onye wee kwupụta ụdị ya. You know, then my father no nwunye enwere m experience ya. Ihe emeghe bụ ihe aka apịara ya stroke iru ya aga n'azụ mana emechara onye na-etiriti wee sị ka ya kpọọ afa ndị akpọra biko na ya machọrọ onye m na ya ga-ebu iro hapụ ya na anụ Igbo anyị ga-fight for it. Emechara gịnị meta aka anya dị ka dị ndụ ọ nọ na 115 years now. So ihe na-emenụ karịrị akarị ọ bụ na akwụkwọ nsọ na Baịbụl Acts of Apostles chapter 13 from verse 1 to 7 nwoke kpọrọ onwe ebe a Jizọs. So ihe nne ndị ahụ ọ na-eme na be anyị o nwere junction ebe ndị anyị nọ nọ ndị ọkada na-agafe ndị mechin na-agafe everybody na-agafe ya na onye anyị wee ketezie ndị mmadụ n'ọrụ wee sizie ndị ọbụla ji mechin na ebunu ga na-agbaji unu agazi na saịd a ya ebe anyị na-anọwa then one boy ka ọ gafelu onye anyị esi ya nwaanyị oge jiwe gaa ebe ahụ ọ fụrụ ebe ndị ibie ga ọsị ya na ya mara ka ọ tụtụrụ ụra azụtara m na ntị ya then the boy wee necha ya anya nwa ikorobịa dọọ ọnụgụ nwaanyị wee necha ya anya si ya nsogbu adịrọ ya maka ịmara ụla ọnụghọ ihe ruo mpolu aka dị mma na-azaba aka onye amị azaba zaa nke bụ na efie na-agbawa ndị mmadụ wee nyezie aka yipụta ya efie den buruzie ya na meshin ya na ndị amị ibie chụba dị mmanụ wee gaba ruo na bie dị mmanụ wee gosisia ihe niile a ga-emeri ihe ọ ga-egote ndị amị onye isi ndị amị n'ebe ahụ wee gobedatịn ozugbo den ka datịn zuru ọsị nwa bie ya baa n'ụlọ wee site ofu mkpụrụ azịza metụ nwoke ahụ na aka ya ozugbo metụrụ ya disapia aka nwoke ahụ dịkwa mma. Ihe ọ bụla witchcraft. Then ọgụ ọzọ bụla onye nke ọzọ bụ ka onye amị turu nwunye ya na-akpọrọ di ya jeneso da man di wee wụọ nọ ya sị ya biko ihe meziri ya na ya laika ya onye amị ya chie ya wọnem ya na nwunye wee kwarụzie nyapụrụ onye amị ịmana ka ekwesịsị arụ ọrụ ruo n'abalị ụbọchị nwanụ nwoke mmadụ nọrọ n'elu nwaanyị mmadụ ibie nwunye mmadụ ibie ebe ha kwa nọ ya nwụrụ ha na-aba nwụrụ at a spot nwụrụ den ọ n'ụtụtụ ka a bịaziri ofe ozu ha na-abụ emepe ụzọ ndị amị wee gbazuo ka jọnshọn nke ya na-eme wee gbazuo obodo wee gbazuo den diman wee kwube ihe a ga-ego kwube ihe a ga-eme bifo eburu ozu ndị amị jere na barak je weta ego ya gụọ ihe niile ndị ahụ ka dị mma na ka ndị amị marụ ka ndị isi ndị amị marụ ihe na-eme na onye otu ha jere nọrọ n'elu nwaanyị nwụrụ so ihe ndị ahụ ọ bụrụ arụrụ ala ọ bụrụ witchcraft dị ya so I don't know a na-agwa ya okwu agwaghị ya etu anyị ga-esi wee ghọta ya ọfụma na witchcraft dị ọ bụrụ na ọ dịrọ ọ dị ma ruo echi niile ihe ndị mmadụ na-ebi tata oke ọ bụrụ na ana ahụ na-abụ eje nwa oyi isi ọ bụrụ na imere ihe dị etu aka na-egbu oge a na-egbu onye ahụ bikọz aka ya dịrị ọcha a na-egbu mmadụ ruo echi niile a na-aka na-egbu mmadụ den a ga-ejide aka jetụọ ya nga n'okpuru mmadụ onye ihe na-anaka ka dị ire ruo echi niile ịghọta so ya asị ka tinye nke a maka na echi m ndị a na-echi echi esi ahụ ụbọchị ahụ ọ bịa kụzie ya echi m agbamụgharị si wel ọkwa Baịbụl bụ onye bụchara ebe ọ bụchara na ihe a na-emekwa nkọreji ka ihe arụ bawanye ị na-eyi anya ọfụma because ndị a na-arụ ala a ga-asị oke ebe ọ bụla ọ dị etu a ngwanụ ọkwa onwe ka otu ebe ama mkpụ ya afa ibi na ikwugodu bụwa ka a ga-achọ nga igboro m ebubo ụfọdụ asị nga na-eme ihe ebe na onye aka ọ ga na-arụ ụfọdụ asị nga na-eme ngwa nwa ahụ akwụ okwu ka efe ihe a ga-eme gị ije eche nga 2 years ịghọta na daalụ sọ daalụ it's an ike gwụrụ situation but I know here to ironing out ka anyị malụ ka o esi wee ga ka o si adị maka na mmadụ ọ bụkwa na onye mba ọzọ onye Igbo be anyị nwanne anyị nwoke si anyị n'ihe dị ka otu aha adịrọ na ya no myth no superstition no make believe eyatago no ihe ji ekonye anyị ụjọ n'ime arụ no ihe ji wee na-egbu ndị mmadụ na ndị dị innocent na inwe anwa enweta gị ebe ị na-asị na mmadụ riri mmadụ amụsụ na amụsụ ka ọ bụ na ihe eje nga 2 years adịghị ekwuzikwa okwu na igburu onye ahụ ma ọ na igburo
ya na-ekwu sọsọ na Igbo dere in fact na-ebubo ka ị na-ebo onye a na aka ya dị ọcha. Hello mgbede ọma ka eke ime adị m oyi ka afọ gị na ebe isi akpọ anyị. I wish you the same. I wish you the best. Daalụ sọ. Ezimo nnọọ. Gaa n'iru. Ọ dị na afụbeghị na kịta mmadụ ihe mgbe anyị nọ wọrị mpe maka wọrị ka nọ wee too anyị afụgo amoosu nke abụọ na anyị mụ afụgo amoosu felunu ga-ebelu ọbụna chi funarị ya so kwerevi aghọ aghadịkwa afọ obodo bikos ọ nwere bandị ndị wọrị ndị delta mana ọ dị amụtarọkwa wọrị o mana nwere bandị with them common bandị so the traveler come every new so the Amaya never get on for almost one. You might go back on your jacket, women, I'll go Joko. If one was check or confess that you man, you kitchen, Joko in our Pia and area on Ashanon. If I see there and buy it, I know worry. I know Pia on you. See every had to get and the mother most manding came, one didn't call me over. No, Nibiana. Or Martina, no one don't know the GM over. Or one of the chief for chief phonaria. But I can't have for Nimaban. I didn't send a daytime. But I'm maybe now, chief phonaria. Mamma was the no, I so chief phonaria. So if we would have that day, it's on piano. Yante abum piata. So I made Jana for me here. So I have my imagination, almost. Now, when you pastor, look at Anya go, Tapata Sina, no, Maggie on a village, Jena Tagamus. You will be pull up on a so get the pastor another confused mother, the prophet another confused mother. Because I'm a mother, I got his Patapanya before. I remember to accuse Noya Vamos. You have to confirm. Noya Natagamos. Oh, we're going to tell you, Georgia. Oh, we're going to Natagamos. And teaching another on your last week, and then I don't want to master work. Daalụ sọ. Ise. Daalụ ezimo. Daalụ. Thank God for life. Na-ede ndụ. Jebenu nnọọ ọrụ nsogbu adịrọ akụkọ anyị na-akpa n'ụwa ka anyị ga-akpa ya o nwekwa ebe ọzọ. Hello. Good evening. Ka eke ime? Ka afọ gị na ebe isi akpa anyị? Christian. Oh, Christian jisi ike ka ịkpọghachi m azụ kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Ihe anyị na-ekwu maka ya taa wụ amoosu eriri erighọ. Ihe a na-achọ ịkọwatala gị bụ na ejide gị eme gịnị akpọchie gị and anyị akpọchi gị for 2 years just for alleging na mmadụ taa gị amoosu wee sizie na side anya ka a na-asị na alleged n'isi ọ n'okwu amoosu oye ekwekwa omume oye emekwe. Hello. Alright, enwe m obere afịa need ịzụchalụ enwekwa m egwu need ịkpọchalụ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ama m nọ network ka mpi good call. Hello. Hello. Mgbede ọma. Mgbede ọma, Chinaza, anyị kenebe. Nnọọ. Ka afa gị na ebe isi akpọ m? Adaki Igbo 1 from Ebonyi State. Adaki, echekwa m na obi ka Igbo otu ebu nwoke. Oh, nwoke ka m bụ nwaanyị. Alright, na Adaki Igbo. Gaa n'iru.
Yeah, they go come also. For my own side, we only believe. Oh, you only believe in our own. Manobo amusodi. Abu maka amusodi. Apa mmadụ bụkwa na amuso anyị na-ekwu. Mmadụ na-aza amosu. Mmadụ bụ amuso anyị na-ekwu. Mmadụ bụ amuso anyị na-ekwu. So, ka mmadụ ngwa gị ka mmadụ atago amuso, ka ama mụ amuso, ka ama my neighbor amuso. So, si Moshe jidere ya confess ba no ya nwa. So amuso a na-ekwu bụ mmadụ bụ amuso a na-ekwu. Daalụ sọ. So onye nwa na-akọwata na ọ na-eme exist anọ mmadụ. Ị na-ekwu nke ka na-akwụkwọ gị ama m na ọ na-enụrụ mbọsị nwere onye ọbịa na studio ọ sị that na ị na-ekwukwe nọ mmadụ iwe nwa anwa wee sị na ijidere onye dị otu a iwe nwa anwa wee tie in fact imetụbeghị dị aka mana ijos body ebubo nwakwa 2 years imprisonment na o nwere ihe dịka mmadụ amosu ma anything dị otu a no superstition mkpụrụ akụnyelu n'ime anyị confuse anyị derail anyị from our progress derail anyị from ihe niile anyị kwesịrị imepụta asa mmadụ ijide onwe gị si nọ mmadụ ji gị mana ka anyị hapụgara aka maka mgbe nna chetela azụ ka anyị je zụchara obere afịa gbachara obere egwu mgbe nna chetela azụ anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ị nọ na Volt 104.3 FM ndewo. Tune in to the ultimate voltage experience. Follow Volt FM on Instagram at Volt 104.3 FM. Turn up the volume.
All right, so I check on Volt 104.3 FM and do na actually can take more calls. I ought to go on this topic because I'm telling you it's troublesome. On I didn't know can I say any lose guard, yeah. Can the ojo man wa. I'm telling you, yeah, you on them care just no happy okwu no worry dị ka amosu no. You ought to go he just relaxed ya na amosu ka eji we na assign isi. Were ya we na delay line from ime ki I fụ mmadụ ibe anya anya sị na onye a bụ this na onye nkwa ike ọ bụrụ eziokwu. Mụ na onwe m emenube experience. O ndị ọya ha tata ụlọ asị gị na mmadụ dago nya na amosu daa ha. Nya bụ nke a ka m feel go once mana ọ bụrụ nke ntete mfụ mark ma mfụ onwe m somewhere ma mmadụ a na-achụ m tọ my brothers and sisters amaro maybe because no he believe in biye ga na-eso gị ịghọta nke mma na-eme emenugo experience bụ ịchọrọ ibinite ọ dị ka ihe adado gị heavy weight ịma mbiniwu anụbugo m akụkọ ahụ to me emego m experience like 3 times so anyị nwere ike ịkọwa nwuru gị nke ahụ sị gị na mmadụ na amosu daa gị na amosu dalụ nne m ama nwoke esi etinye ya the thing adado gị even sometimes ịchọ ikpe ekpere ọ dịka the spirit the thing achọghọ ka ikpe ekpere ọchọ ịdagbu gị nya because ị nwekwe n'elu ohere to pray ị defeat go ya bi ya sometimes before ibido kpewe nya ị ga na-ekpe ekpere ka ikpewezie dị ya oke ka m ga-eshikọwa ihe akọwa kịta the weight unu ewekwe n'iwe ka m jiri obere oyibo kọwaa ya ka mma na ma ya kọwata nwe otu mụọ na onwe m ga-eshi ghọtakwu ihe nna akọ. So the weight of the spirit on you, the too heavy that you cannot pray. Even when I try to pray, it is as if that the concrete stones that when you is as if neji shovel na ekpofuti nwobere so nwayọ the ekpere bido gain weight. It is consistent. Ọ bụ na the thing emere gị overpower. It is consistent in ikpe di ekpere. The thing will be lifted. Mana ọ bụ na spiritually need the strong and ni na ike na agwụ gị ọsịsọ. Ọ dagi ikpe di ekpere dagi ikpe di ekpere ike agwụ gị ewusalụ. Once ewusakwa na ala amakwazi m ihe ga-eme because for me I was able to defeat it. Because ị ga-anọ n'ime na-ekpe di ekpere before Maria onye gị nọ gị na-akwe notice say that you are battling. Isizie na mmụọ kpegide di ekpere kpefutie n'ife. So mụnwa na onwe m nyanwa mmadụ ịbịa ba asị m aghọta m the feeling. But then again, what if no seeds implant go in us? It make sure na I draw eye back. Na make sure that na onwe he chogodiri ime you feel no mmadụ jigi. Because some of these things psychologically na-eme anyị affect mana anyị adị ama. Once you believe in something, it starts taking over you. That's just the truth. You believe on a mmadụ hate gị ifu onye ahụ automatically if you go bad blood him they are like the if you face the person. You believe na mmadụ hate enwe ike ọ bụ na imit no bụ onye ahụ. Psychologically you go this picture, negative picture of that person. Whether na gị na onye ahụ emenu gị money emekọnube ihe just by hearing. And hearing alone, even Bible ị ga-ekwete. It takes somebody with strong personality or the will of God. Mmadụ kọchali ihe maka mmadụ esemba. Ka ị calm go down. Ka ije funanya wee before you wee kwelu ma mee anything. So, I don't know. Even the other one si na ha nwa biye wepụta the witchcraft. Ha nwa no ha pipe wagokwe low or down on it. Ha dị egbuzukwe ka esi egbu. Adi ebuzukwe ka ha si egbu ọ dị ọzọkwa ka ọ dị na mbụ. So I'm getting my phone line right now. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 ma check m na YouTube na Vote Odenigbo. Hello? Ka ime? Gaa n'iru ka ebe isi akpa anyị? No. Ganiru. Okay.
Because maybe need to go connect to where the phone because now last week they go now but very late like no tell no but after that but it's like I mean to show one baby. Can you go Sorry. to man the car and one more me we only and you see that is doing that make you go man only the pastor be brainwashed that do ya if you that one who's in nature and they listen to her voice couple with other lady and about and so and I can have very well with all that now what is special that morning who be in a number of states and so much for in another number people open to equal no problem the race area where a lot of law and it creates. Even if we want to be a lawmaker, or need a lawmaker because if we show into the legislative house, make your ability, we know who has a motion, make it a deal from there, it becomes law. What is done now, for me, it sounds irrelevant, but now, law pussy. I'm going to this that your guest. I had many questions in the message topic that day. Okay, there now with answer because I'm not but I could remember some now. For the fact now, I don't know for me, which is there and we need crafts. But yeah, talking on now, no, the word mystery. Other I did to it. And before they asked me about people. So many are going to do that on your AD Kalaka. That's very best. They put another program so that has going on. Okay, what and went from the Christian side, and went from the traditional side, then we went there from the science side. We come in going to lab a proof, na. So now, what you can poison? You man lab poison. I'm not in the area more. So, when you had an call like this, or you talk and one here, or you push one thing, then 1 year, or just it's basically I'll make your place also of that will see make with them in. Guy in our position. Now, let's move on to it. The question choice that man. That Bible says sometimes we not to view. Even the Bible, I'm not going to Exodus 22 in the Old Testament. Don't worry, man, answer you ofu. Just I'm gonna give point. I'm gonna answer because it is not my study. But I now assume that now because now onye nwanyị abịa go see that na ọbịa họkwa ịkwụsị iwu enyelu na mgbe ochie. Kama na ọ na-abịa itinye some certain things. Iwepụ ihe dịka mmadụ mee njọ onwe ozugbo. Ihe ọbụla imekwa na akụtu oge ozugbo. Kama na ọ bịago ka o mee gịnị? Ka o wepụ adịa not to stop it. So onwe ike ka anyị were ya na nke ahụ dị na Old Testament. Let's move on to the New Testament. Ebe a promise go like mercy. Ime ebere. Eziokwu. Ofe akwụkwọ nsọ ahụ sị na ọ bụrụ na imebe njọ tụọ the first okwute. Ị na-achọ ịgwa m na ebu a cent. I can't deny listen to that morning using now. So I need a preach in look at it. You need to preach the reality of Bible. They preach a side and get true. Why are many pastors there? They can watch a lot of brethren today. They will not tell you the side the other one called the book of Wasa. My ego of him, how can I do bigger than for 19? That is why for most pastors, this number that we make an after their motion. I don't know if you go to battery. You imagine I maybe one day. If you get without sensing well, that's why you use that woman. It's not doing I blow my in-law. I will be more happy. But before then, I want to finish that man. I want to meet balance the man.
very well. Because all you have to know is that some other the word means Okowa which means to his own understanding. Then Okowa Europeans, but I don't know what I mean when Europeans with the Bible. So Okowa Europeans with the Bible does it mean how many have a winch when they read the Bible, read the Bible and introduce it. Then Okowa the Bible means by suffer a winch not to live. Then now can call you know only to find out couple to open in the first and foremost. Oh yeah, call a line on of it to go on one Saturday. But somebody accuses someone of death, or being responsible of one's death, and or at the end it becomes truth. So I call a line. You made the man you couldn't know the evidence. I've been listening to him. God might go about this as well, or he will back you up with evidence. So I want him to put evidence of death. You and the memory down. Because Madam not at one. So you have to know going or Kataman for one line the evidence in their form wire. Or why I will be convinced with all whatever he's talking about Amos. Then can't wait blue. Then I don't have Musa, and what Amos is real. I've become one of the victims. Where I'm living, ever then co-population make it up that compound. And the only use it now for the alpha. That's the inside there. And then after the side about the mother after about that side, how one has started the thing of I've been a victim. Even when I'm in my own flat, not like this now, something I got to do no is serious. Okay, behavior of cement, the body, you now struggle from that field until you wake up. So this thing becomes too much. And only when you see that only things in meeting with the thing will be disappearing. So trust on I have to go far to know why. Or everyone have a woman. It is to winch. It is a winch too spiritual way. Swings move spiritually, you took it spiritually. Yet and the person April was Amadu, what I hear now. So I have to go far, then find out why could it in you somewhere is no longer coming to my side again. The native doctor that can have a booming because on one yellow has a higher floor of pocket too. Because again, over here. So, my behavior called graphica to my hearing. When you are just not call over. But eventually, what you know, Obuna, I have choice had it made one, upload by this one. Tell one another is real. Which is real. I don't know. So, radio senator, so, and the native doctor age which is a roar. Ị na-azasi ike ịdị sure na afịa anụ ị na-azụ kịta na ọ bụrụ gị na ịma ha anya. The life of our fellow. That is the risk of an African man, more especially Nigeria. So we have to reason deeply before I join the law, the course. Because of that now, if you ever know, I need to be steady. When it is there, like Indian education, might get here, I think about to teach here. It's for one young, from everyone or get it all, or the table. The teacher people on annually. Oh, God, we came in room here, we are living. I'm a very man who uses the container. Think for the very woman in it. Interview. The family stop over down what are the or we what are the so all these things happen. Only the material now sitting there or going now they find out. The referee they go there. What you want confess to your sin. So go see to that place. Yeah, and I do something for you. All within my circle. Yeah, so actually what you now when I can't call winch, I cause man.
Dalo so. All right, first and foremost, all which obolo winchi, but I bundi Igbo anyway, so kenke gbastakwa na ka anyị na-aga n'iru. And secondly, the bank ga-abịa again. So, radio senators, just write down your questions. See my ihe menju court of the other day bụ na onwe okwu ikwu. I mean, otu issue ebia kita aga straight to the point. Nkwa hafu ngi take your time. So let's just marana eba for everybody. Hello. Good evening. Kekime. Ganir no. N'ihi maazị maka ihe winchi a, ọ bụrụ na winchi azụ, kedu ihe ebe afọ ya nọ wee bido? Maka ihe na-enweghị afa bụ sọsọ ihe na-azụ. Ihe ọ bụla ịnụnụgoro afọ ya n'ụwa na-aga mma gwa gị azụ okenye azụ onye ọzọ na okenye degolu njem. Ihe ọ bụla ịnụnụgoro afọ ya dị na ịmarọ na ọ dị abụrọ na ọjọọ, maọbụ na ịbụnụrụ ihe ahụ abụrọ na ihe ahụ adịghị eme. Ya na ndị a na-ekwu okwu awụnchi adị na ọjọọ, biko ọkwa onye ahụ bụrụ ka a gwara na wujiri ya isikwa ike. Dalo. And I like him. I just, in fact, I found Genaya too much. I like him. What is we won't know who is straight boy and kenke. Makana as if name on a time I draw. Can you hello? Imbe da mabini ge bunwi and kenke in 2 minutes. Gani ruka fagina be say at bomb. No. That also, my brother, I'm not coming here, teacher. Man, ask come who signal we go fubu ndi na efe na abani. Ofubu ndi na eje visit ndi na agwo during the day or even at night. Ofu the physical, ofu the spiritual. Yata go ofu ka na eje lije, ofu ka na efelo na abani. Man, I don't know. Maybe it is, maybe no, ya maybe obrokya, but iye mabuna hancha buchi your jaw. And ignorance of the law megeni is not an excuse. Whether ni na-efe n'abalị, ị na-egbu egbu, ịdị egbu egbu, ihe mma bụ na onye na-eme ihe ọjọọ bụ onye na-eme ihe ọjọọ, and o kwesịrọ ọ dịrọ mma. Anyị kwesị wepụ aka anyị n'ife ọjọọ, and ọ bụrụ ihe kwesị iji wee malụ ndị Igbo. Ịghọtago? So, na-asị na aga n'ebe ọ bụrụ nka ya nọkwa with us, maka na comfort zone ga-abịaru unu na chijie. Afọ mba ntị Chinazọ na-asị unu, onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Olile amụ ebu na-eji ibi ụgwọ, agbacha ọsọ agụọ maya, agbacha egwu ọ naanị ukwu. And I had a very beautiful show with you people. Thank you for your contribution. Ndewo.